Onye isi oche nchere oge na kansụl Anaọcha, Maazị Gerald Ọzọ, adụgo ụmụ akwụkwọ na-agụ akwụkwọ dị na kansụl ime obodo a ka ha makụdoro mmụta mara oke na ọlụ dịrị ha ịhụ na ọdịnihu anyị dị mma. Maazị Ọzọ mere ka mata nke a oge na-ekesa akọrọngwa dị iche iche eji akụzi nkụzi nyere ụlọ akwụkwọ praịmarị niile nwere na kansụl Anaọcha. Mana Valentine Mbadaba pụtara ya ụka. N'oge ha na-eme njem ahụ, Maazị Ọzọ bụ onye ga-leta ọtụtụ ụlọ akwụkwọ dị iche iche bụ nke nọrọ n'oge ahụ wee chọpụta na otu ụlọ akwụkwọ akpọrọ Migrant Farmers Primary School nke dị na Neni bụ nke oche na-adịghọ n'ọtụtụ klaasị dị na ụlọ akwụkwọ ahụ. O kwekwazịrị ha nkwa na ọ ga-egonye ha oche. Oge ọ na-ekwu okwu banyere isi njem ha na-aga, Maazị Ọzọ bụ onye kwuru na mbọ Gọvanọ Chukwuma Soludo na-agba iji wee nye ezi agụmakwụkwọ nyegara ụmụazị nọ n'Anambra bụ nke kwesịrị ka agbadoro ya aja n'ukwu site n'ibido n'ebe ọ kacha mkpa, bụ nke bụ ndị obere, ma kwukwezie na ezi mmụta bụ igodo na-eme ka enwee ezi obodo. Maazị Ọzọ kọwara na gburugburu ebe a na-agụ akwụkwọ bụ nke kwesịrị ka ọ dị mma, maka na ọ bụ ya bụ nke ga-akwado ụmụ akwụkwọ iji gụọ akwụkwọ ọfụma, na akwụkwezie nkwa na okpuru ọchịchị ahụ bụ nke ga na-enye ha nkwado mgbe ha chọrọ. Onye maneja nke Eze Nnebo Primary School nke dị n'Akwaeze bụ Reverend Canon Royce Umezulora, oge ọ na-anabata Maazị Ọzọ nakwa ndị ya na ya so, toro ha maka ebumnuche ha ma gbakwa ha ume ka ha ghara ịda na mba. Onye isi oche otu ndọrọ ndọrọ ọchịchị APGA n'okpuru ọchịchị Anaọcha bụ Chief Anthony Ugoji, oge ọ na-agwa ụmụ akwụkwọ ahụ okwu na njem ahụ, dọrọ ha ka ha bụrụ ndị na-akpa ezigbo agwa ma bụkwazịrị ndị dị uchu n'akwụkwọ ha, n'ihi na ọ gwara ha na ezi omume bụ nke ga-ewetara ha ezigbo agamnihu. Ụlọ akwụkwọ Paul Iloghalụ nke dị na-adazi enu ya nakwa ụlọ akwụkwọ Azụudo nke dị n'Ichida nakwazi ụlọ akwụkwọ Eze Nnebo nke dị na Akwaeze ya nakwa Community Primary School nke dị na Agụlụzọ Igbo, Ebede Primary School nke dị na Nri nakwa ọtụtụ ndị ọzọ bụ ndị ritere erele njem anụ agara, bụ nke isiokwu ya bụ "Agụmakwụkwọ bụ igodo agamnihu."